Ulaza Kodi. Ebuka Obi. Zion Ministry. Onu ugwu akpọ Okija ka anyị nọ n'ụbọchị taa. Ọ bụ na unu watch ya, unu ga-afụ ya. O wee wetara rịpọtụ gị bụ Ebuka Obi na ugwu akpọ Okija. O wee si n'iliri egi ya. Ọ nwata nwaanyị dị ife ahụ. Ewe m si ya na ife ọ na-ekwu bụ asị na Ebuka Obi mmadụ eri ego mmadụ. Gị na ugwu akpọ Ebuka Obi mmadụ eri ego mmadụ. Na Ebuka Obi mmadụ abụ afọ 19 ka ọ bụ. Na ma ya abụ ya akwụkwọ. Ọ sị m nwaanyị. Nsị ya na Zion Ministry mma abụla onye ohi na oji ezu ohi. Na ya abụ ya akwụkwọ. Manager Ebuka Obi report all the fake account. Eji ihu Ebuka Obi egwu wayo. Report ya. Eji ihu Ebuka Obi eji ihu egwu wayo. Online na social media. Report all the account maka case Ebuka Obi bịa na-arụsị ọzọ mma atụ ya na-arụsị. Eweta report ya na ugwu akpọ Okija ọzọ mma atụ ya na-arụsị. So report all the fake account eji ihu Ebuka Obi egwu wayo. Maka Ebuka Obi mma aja egwu wayo. Ebuka Obi mma abụ afọ 19. No matter kana mari eje church. Mana ama m Ebuka Obi as man of God. Ọ dị eme that kind thing. Ọ dị eme ụdị ife ahụ. So manager Ebuka Obi report all the fake account. Eji ihu Ebuka Obi egwu wayo. Were ihu Ebuka Obi na-anọkọsị ndị mmadụ ego. No matter kana mari eje church. Ma ama m na ọ bụ Ebuka Obi na-eme ife ahụ. Ya ka nji wee bịa n'ụbọchị taa. Ọ bụrụ ịchọ ka m rụọrọ gị ọrụ. Okay, now if I work all Okongwu dibia, ask me why. If I work all Okongwu dibia, because if I wait to have to promote Ndemwa dibia, first this guy apụtago, this small boy apụtago, Magoronya, Okpo J-Park, Okponya, ndị niile ahụ ọ na-akpọ cheap popularity, Okongwu dibia ana-atụse, Okongwu dibia ana-atụse, Okongwu dibia ana-atụse, Okongwu dibia. If I work all this is just a way iji wee show ka I promote this native doctor. Eghọtago nke J-Park akpọrọ for all I know o nwere ike ọnwụ na J-Park nọ na agreement. Yes, because na some of this saga unu na-agba unu na-eji wee na-promote even the worst thing mmadụ supposed ibe ekwu. So it is possible na ebe ọwụ na J-Park na-eji something to Ekehit wee promote wee made something to Chikalam, we promote we and ndị ọzọ niile. So it is possible na J-Park ahụ otu ijelu okwu J-Park reply ya ikekwe ọsakwa na nga ahụkwa a way because unu nwere network unu ji wee chọọ ka unu promote this particular native doctor ka ndị mmadụ mara onye ọwụ. Ịghọtago ụfọdụ nwere ike sịkwa ezugo mana vidio ị na-eme ọ na ọka iwe na-epromote. No, ana m emechasịcha vidio post ihe kwuo obi mụ. Ịghọtago tupu okwu onye chọọ ọ narụ. Okongwu dibia, tell this guy to be very very careful. Unu na-ada egwu unu na-eji ife eji agba na ntị agba n'anya. Unu na-eji ife eji agba na ntị were na-agba n'anya. Ịghọtago ọgụ eji egbe na mma anụ unu na-eme unu naanị unu agbara aka nkịtị were ọnụ nkịtị were anụ ya. This is just a way iji wee chọọ maka na ịma na ọkpọ Ebuka Obi or draw attention to himself. Ndị mmadụ wee mara onye ọwụ. Ịghọtago otherwise if ọ na-akọ it is rubbish. Ịghọtago ngwe nwa na onwe ewu mana o nwere onye je report ya n'aka onwe nkịta aka ya esi wee je pikiri this guy gbe kpọta that woman bịa gba Evangelist Ebuka Obi akwụkwọ n'aka onye produce that woman because o kwuchara ya werukwa ọnụ ya kwuo na ọ gwara the woman na ọ ya emeghe. Since when ka unu bidoro mmadụ bịa gba mmadụ akwụkwọ n'aka unu na-ekwu na ụlọ ya agba? Since when ka unu bidoro mmadụ bịa gba mmadụ akwụkwọ n'aka unu na-ekwu nwa dibia weruzie aka gochitere onye abịa gba akwụkwọ n'aka ya? Ana m ajụ ya ajụjụ ugboro one ka unu bidoro abịa gba mmadụ akwụkwọ n'aka unu iwere aka ya asị nwa dibia na-agochitezi onye abịa gba akwụkwọ na onye ahụ anyị emedeten? Ana m ajụ ya ajụjụ. So ikwuchara ya nyekwa defense na Evangelist Ebuka Obi na ọ ya eme ihe na ịma na ọ ya eme na ịma na ọ were good man of God na ịma na ọ kwụwara aka ya ọtọ na ịma na ọ were ka wee kwuzie
na ọ bụrụ na abịa gbaa ya akwụkwọ ọzọ ịtụ ya na arụsị ka ị wee gosi na ọ bụrụ egwu ka ị na-atụ. Ịghọtago? Ka ị wee gosi na ọ bụrụ egwu ka ị na-atụ. But at the end of the day, what people can take out of all this video go Okongwu Dibia na-eme wụrụ Okongwu Dibia just na-agba ihu n'ihu akwụkwọ. Okongwu Dibia just na-agba ihu n'ihu akwụkwọ. My advice for you is that before bata jugode ese ife mere ndị nọrọ ya no before bata, because before as nwa dibia kịta before na-achọ popularity n'ihu akwụkwọ jugode ajụọ ndị nyere nsogbu before wee bata kere ebe ha nọ today. That same name ị na-akpọ webata the confusion na camp ụlọ today. Oke n'ọsọ mgbere n'ọsọ, oke n'ọsọ mgbere n'ọsọ. Jee jụọ ese ndị otu unu niile ndị mention that name. Some of them are becoming irrelevant day by day. Ụfọdụ n'ime ha aka ji ha. Ị na-achọkwa ka ị gbakwa the same egwu. Does it mean na people are there learn? Now ha chọrọ nka njụ ajụjụ ndị udo gachi ka ife unu ji wee ka hapụ ụfọdụ ndị native doctors nọ n'Ọkịja aka na-misbehave. Ka ife unu ji wee ka hapụ ha aka na-aparade onwe ha presenting themselves as law court n'ihu akwụkwọ. Onye nyere ha power ịda atara anyị mmadụ. Onye nyere ha power ịda aba ide eme civil matter or a criminal matter, a civil case or a criminal one. Nke na sentence na won. Onye na-enye ha power. Does it mean na ye nwere ozi law and order in this country? Ana m ajụ ajụjụ. Who is giving them that power? Ọ bụrụ na ha na-eme na nzuzo ọ dịsị ka okwu na nke ahụ na ha na-eme na-apụta n'ihu akwụkwọ ha wụzi Supreme Court of their own, because na case bịa Supreme Court awụna final. If I was in Supreme Court, they are presenting themselves as law enforcement officers. They are presenting themselves as chief judges who have power to pass verdict. They can invite somebody, they can try somebody, and they can sentence somebody to one. They can do that. They are now presenting themselves as if Nahana Arono, parallel government, different from Nkaina Arono by an arm of government to judiciary. Though informed with a trial of a trial people legally, and the police force also in charge with enforcing. So they are now doing enforcement and enforcement. They are now doing trial and enforcement. Is that what you are telling me? Hanga wuri ndị na-ada iwu obodo ada. Yes, hanga wuri ndị na-ada iwu obodo ada. If I na-akpọ trial by ordeal, go and check if consequences, yeah, for trial by ordeal. Jee mara iwu onye ahụ dara. Jee mara if consequences of iwu ahụ onye ahụ dara. So police wee mechie anya mpempe ụmụ nwa dibịa ndị aka ji ofo niile ajụ n'Ọkịja wee kapụta na Facebook na constitute nuisance wife enwe ike ịghọta. Kedu the kind of obodo anyị nọ n'efa? Those are the people you need to go after now. Pick them up. Mana onye nyere ha power, malugo arm of government empower her to set up a law court where they can try people by whatever means. Iwu anyị nwere n'obodo ọ bụ two. Enwere two iwu na-arụ ọrụ n'obodo a. Keri iwu empower her to set up a parallel court somewhere where they can try people, and even if you fail to comply, just like they will sentence you to one. Yes, and they even come to Facebook to come and brag about it, and the law and only verify you mefa. Sometimes I go to come verify it up to seek cheap popularity. Go laughing when they say go be we promote one way advice man no Okongwu Dibia wonye yeriye. Go Okongwu Dibia wonye yeriye. But even na agwa nwata na-agba egwu suru gede gbara na egwu ndị mmụọ ka ọ na-agba. Go ajụ nwata ife gburu nne ya osi na eju. Ajụ nwata ife gburu nna ya osi na eju. Ajụ nwata gụnụ ka iji n'aka osi na eju. Amụọ nna nwata na ndụ na-agụkwa. Imegide this rubbish unu na-eme egwu ekwenyu ịkpọ ya afọ Evangelist Ebuka Obi na that nonsense unu na-eme. Whether na egwuregwu, whether na cheap popularity, whether na do serious, I am telling you that na ife mere unu ji wee bugide egwu wee bee mma n'aka. Una ha learn lesson. Be very very careful of your conduct na this Facebook. Chapter kita Okongwu na ha promote na use every avenue possible just to promote you to limelight. I hope you will not end up like others. Go and ask. Onwe ndị zacha ma bishop. Onwe ndị zacha ma bishop na group una.
at the end of the day etipịakwara ha ndị gbara ọsọ gba ọsọ ndị na-akpụrụ na-akpụo ịghọtago ndị lụba sekuriti chief sekuriti lụba chief sekuriti ndị mebere ncha na ude mebe ncha na ude ndị bara into herbals ndị na-agwọ ndị ala onye ọ na discover talent ya ị ka ya emecha discover talent nke gị ịghọtago you will still later discover your own talent. Unu gatụrụ na-achụkasị okwu look at what you are doing a game ka ị just mara ma na-eplay so ngụnwa dibịa uzi ngụ ka ọ ya wee wetara ikpe ka ịgba mmadụ akwụkwọ ngụnwa akwụkwọzi onye ya defend onye ahụ ị na-enyezi warning managers ka ibupie from Evangelist Ebuka Obi ka ọ ghara ibute provocation ka ibupie from Evangelist Ebuka Obi buje to managers maka ịma na itru onye direct to Evangelist Ebuka Obi emotions are high ibupie from him buje to managers. Who are the managers? Or manager Proti Hotel ka ọ manager Credo School Group ka ọ manager Obi Justin Foundation ana m ajụ ajụjụ ka ọ manager Dangote Group of Company manager who ibuje to managers. Okay, ndị na-amaneji which account rụkọ ndị na-amaneji gono ndị na-ewejere ọnụ ọdago they should be careful na-ewetara ya ikpe Evangelist Ebuka Obi ọzọ ịtụ ya na alụsị ọ na-eme nwanza rijuo afọ okwechighị mgba nwanza rijuo afọ okwechighị mgba ịghọtago nwanza na-eme rijuo afọ okwechighị mgba ọnwụ gburu ala ha ji nweta ala ma jiri ọ dọrie ya adọrie jee jụọ ndị otu unu niile ndị play this game of ka ha dị popular ka ha were ewe dị popular ka ọ dịka egwu a jee jụọ ebe ha ncha niile nọ today o wee wụrụ nwoke dụka ị na-anya enye nsogbu ịmagoro onye a sọsọ ka ndị mmadụ wee mara onye ewu aka ji ọfọ ihe emechaa bụrụ ọkpakpụ egbu ịghọtago share this video aja ọsọ nsị ka ndị dis one nkịta pọta ana m afọ aka enwe n'ofe I am seeing the hand of Okongwu maka eme ha ọmachapụta na-atụgo jee paakị na-arụsị na-atụgo Ebuka Obi na-arụsị na-atụgo onye a na-arụsị ndị niile ọ na-atụ na-arụsị ewu ndị mmadụ ma ama just to spark up controversy and you want to put this young man in trouble. Okongwu dibịa ị just shock it this young guy in trouble jee gwe na nsenya sachakọrọ ọkpa na aka na kpuo ya ga esachakọrọ ọkpa na aka na kpuo maka na egwu ọ bịara igwu egwu ahụ very very expensive kwụsị ndị ọrụ bishi ahụ na-eme. When we push the government to go after those ndị aka ji ọfọ ịmara mgbe anyị na-eme nke na unu uche na-egwuregwu oruo mgbe ole ji onye ọ na-agọta the reality of ife a na-ekwu. We will push the government until government go after ndị aka ji ọfọ niile anọ n'ọzọ ogboro nọ n'Ọkịja steeti parallel court appeal court na-ekpe magistrate court na-ekpe supreme court na-ekpe ha nwa na-ekpe nke ha na-sentence people to ọnwụ na-ekpe ikpe onye nye ha pawa ikpe ha na-ada iwu ife a na-akpọ trial by ordeal jee na ife ha dụrụ anya butu jee na the consequences of that iwu ha na-ada in case if they don't know one day ha ya jam rock unu na-eje ekpe ikpe wayo ụfọdụ n'ime unu na-ekpe ikpe wayo ọnwụ na-eje gwuo onye ọcha wayo napụ onye ọcha ego ụmụazị be anyị chọzie ka ha kee ego okwe ore eke iji ikpe ikpe aka ji ọfọ gị ahụ ọfọ eji ezu ohi ọfọ gị ahụ enweghị nsọ ọfọ ahụ aka ya akwụghị ọtọ ọkwa sị he who goes to equity must come with clean hands mana unu na-ekpe ikpe ndị wayo na-ekpe ikpe ndị ọgwụ na-ekpe ikpe ndị na-egbu mmadụ ikpe niile unu na-ekpe ewu ikpe ọjọọ ezigbo ikpe ndị biznes ma ọ bụ agbara mbibi unu na-ekpe is just minor na ikpe na-ebi unu ego na ikpe unu na-alaiki alaiki wee ụmụazị be anyị zụrụ afịa ọgwụ ụmụazị be anyị na-atụrụ akwụkwọ na Filipin tụọ akwụkwọ ebe niile bunata mgbada be anyị na-atụ ego ikpe aza ka unu na-ekpe arụsị na aha arụsị aka ekwe ọtọ ọ na-atụrụ reti ebe a na-enye injustice to anybody. He who goes to equity must come with clean hands. Onye bụ aka ọbara ọ na-eji atụ mmadụ na-arụsị na-egburu mmadụ onye wayo ọ na-eji atụ mmadụ na-arụsị na-egburu wayo arụsị ya ebu ụzọ bugodu nyanwa because na aka ya adụ ọcha otu guilty of ife ahụ mere o ji wee bịa n'ihu arụsị unu chere na mmadụ amaghị ife niile unu a na-ebusisi mmadụ be anyị all in the name of na unu na-atụ mmadụ na arụsị unu a na-ebusisi ndị mmadụ be anyị ekwugo m gụ na mmadụ jee gbuo wayo onye ahụ unu bute wayo onye ahụ gwugara na kpobele ewu ahụ ị na-achọ ife zụrụ ya ka ilerie ewu ahụ ị na-achọ ife zụrụ ya ka ilerie ọ bụrụ na ngụ nwa ọha ego nwere ike ịga to that level ijechi ego kedu ife mere respect ka onye nwe ego ahụ mee ego my money give me my money which money which money ọ n'oge ikpeazụ a ka a na-elegalize alụ ife ndị nna nna anyị ha na ife ndị
ndị mebiri ife a mbụ na-eme a na-eme na nzuzo. These days generation anyị na-emezie na-ebupụtazie ụwa niile na-afụzie onwe ozi ife a na-ezo ezo ife niile a na-eme mbụ a na-akpa nkata emuchi onwe onye gafetara emechi ọnụ. These days a na-akpasi ihe openly weruzie na-aza n'odogwu. Amara m ebe anyị na-eje o. Beware this particular small boy nọ n'Ọkịja. Do very very careful. Do very very careful o. Ife mere ndị ọzọ ghara ime. Be very very careful. Ife mere ndị ọzọ ghara ime. Okongwu dibịa, be very very careful.